Also, after that musical break, and I chetted go my zone no west can be a goony fenji makia where be no bosinket can let zia the cat out of the bag. Manatupongani you can't chit a while again after chinazo. I know no Odenigbo na vote 104.3 FM. Aba na cool down calm one say wait to be no. Imagon we don't want we na atụpesi okwu na asụsụ anyị otu anyị ga-esi wee nwee ike wee ghọta nwuo ya otu ọ ga-esi wee daa anyị anya otu ọ ga-esi wee gbakwa na anyị gịnị gbaa anyị mkpị ka o nwee ike wee na-adaba ebe aka anyị na-anyụkọ mamịrị ọnụ onwe ike gbaa ụfụ ebe aka anyị na-akpọ onwe ya brother skipper ebe aka anyị na-ajụ gị kedu ka ime kedu uche gị maka na uche onye adị njọ kedu ife ilo maka na mụ na onwe mbụ antị Chinaza need m ịmụta one or two things mmadụ adịghị amachi ife niile mmadụ adịghị amachi ife niile so na-asị unu nnọọ jide ka iji na ọ bụ na ị na-eme ọfụma jide nnọọ ka iji alright so today ine na-egwu ahụ egwu akpọ nke ikpeazụ bụ wepụ m na that group afa onye gụrụ ya so flashy yanwa bụ ihe egwu ya ndị ife nji eweta bụ na ọkwụ mana ọnwa na fa abịa na njedebe ọ bụrụ na fa afịa na ọnwa na-abịa na njedebe maka ndị isusu ndị contribution achọrọ m kụ nke ọrụ m na ọ bụ na ejigola afọ unu ọ bụ na ejigola ego unu gbaa ọsọ mee ka mmalụ ọkụ unu aka nji maka ya wee bịa taa then ndị nwekwa solution to this problem anụ m na onwe ndị bụ na ijide ụgwọ like ndị contribution agba ọsọ na onwe kafasiti anatakwali gị ego I don't know how they do it ama m na physical combat ka ha na-eje ka spiritual combat ka ha na-eje ka just na amarọ m but ndị bụ na egofa ndị bụ na egofa etugo ọnụ agwacha my sister sị gị na ego m etula ọnụ no develop wings suddenly onye unu na-atụ ego n'aka ya gba ọsọ ọbụna ọgụ a kwesịrị iwere onwe ndị bụ na ha na-atụ atụkọcha onye ekporu Jenụwarị atụkọcha onye ekporu February ọtọn gị ikpo this January this December ofu onye ekwezi ịtụzu ego kpọọ m ọ bụ na ịbụ ndị isusu a na-eje shop by shop onye isusu analigo kpọọ m ọ bụkwa nnọọ gị nwa ji ego mmadụ na ọ bụ na o ekwukwe gị okwukwe ikwu eziokwu esi m antịchinaza na ijikwe mana anyị iji egbo mkpa na onwe ya ịchọ iji ya wee mee then ị ga-agwa anyị mgbe intend to pay back kpọọ m and I'm live on YouTube na our YouTube channel and I'm live on YouTube na our YouTube channel eje na YouTube type vote Odenigbo e ga straight to our page our DP ị ga-afụ ring red pịa aka ebe ahụ ọ ga-edubanye gị ozugbo sharply to me ọ ga-edubata gị ebe a ozugbo ịghọtago efu ka isi wee nọrọ na studio ọbụna ebe ọbụla ị nọ na ị ga-join online join online and this is an opportunity igwu unu that na ị nọzikwa online like ịchọ stream anyị from anywhere in the country ebe ọbụla ị ga-stream anyị online using our website vote1043fm.com ị gakwa n'ala ebe ahụ just tinyekwa n'ala ya na your website na your Google search space odu type vote1043fm.com ịghọtago search ya ozugbo ọ ga-edubata gị na our website ịgbada na nwa obere ị ga-afụ ebe ede play ị ga-afụ ebe ede pause just pịa play and you know I live ebe ọbụla ị nọ anywhere at all so whether na ị nwere phone na-enwero space ị nwere phone nwee space just ijekwa na Chrome ijekwa na Google ije na Safari ọ bụ na iPhone ka ị na-use just if you need the ime wee type vote1043fm.com uduba gị to our website you scroll down ị ga-afụ ebe ị ga-apị play ozugbo ịnụbụ ihe anyị na-ekwu anywhere in the world nke abụrụzi so ndị nọ n'Enugu anywhere in the world so like this now ị nagodo ụlọ Christmas it's not an ụlọ Christmas it's an opportunity ị join anyị live you want to go on air without looking for radio set or headphone and you want a headphone you want an earpiece mba nke ahụ anago ka bụ just to know direct through our website ị na-anụ otu isi ahụ itinyekwe phone gị ọ na-aring ị na-anụ ya mmadụ kpọọ gị ị na-anụ ya ị na-enene video ị na-anụ ya alright so anọ m na YouTube of course so you can stream us online you can stream us on YouTube and also you can listen to us na radio gị cheta na ihe nji maka ya wee bịa tata bụ ndị isusu
Ndi isusu, ndị na-ana contribution. Ndi contribution, ndị ejigo ego ha wee gba ọsọ. And of course, the good news, nni adago this period. So ọ bụ na ị nọ n'isusu, ọ bụ na ị nọ n'isusu, ndị isusu ọ ga-aba at the end of the month achinye gị abada, achinye gị provision, enye gị food stuff, enye gị ke ya na cash. This is your time to shine. So ọ bụ na ị take the bold step solu wee mee this isusu contribution whatever nke na-enye food stuff na ndị otu ya. This year is your year, because funny enough and luckily for us, nni biada food stuff biada after ma ndị akpụnyere ewu. Amara m ego one ndị nke a na contribute, mana ihe ọ bụla ị contribute gide ekpunye gị ewu. Mana monthly na ndị a na-atụrụche 100,000 or 50,000 or even 20, because icheke onye na-atụ 20,000 every month by 12. Onwe ndị na-atụ weekly o ka i wee check kwa ya. Onwe ndị na-atụ weekly. So ọ bụ na ịtụ ka anyị were assuming na ịtụ 20,000 by 12, ihe ọ ga-enye gị bụ 240,000. So o golu gị ewu, in short, bunye gị groundnut oil, bunye gị akpa rice, bunye gị some other food condiments. So ọ bụ na ị bụ ndị bụ na monthly and ị na-eme like this is your time to shine. If I nye m testimony, onwe joy na-enwe bụ mmadụ efu ebe ha si benefit. Ịghọtago, after so much hard work, I benefit. After so much, email a lot. Itinyecha aka ebe a, tinye aka ebe a, tinye ụkwụ ebe a, tinye ikpele ebe a, tinye nta ebe a, tinye. At the end of the year, if something to show for it, ọ na-enye m joy. So ọ bụrụ na iso na ndị dị otu a, whether na-eri gị nọ ngiri ma ọ na ịka ya eri, kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Onwe mgbe Justice kpọm earlier this year or middle of this year, sị na rice ebunyere nwunye ya from ndị isusu, from ụmụnye contribution or savings a, n'onye ka ha na-use no go the Christmas, no go the rice na Christmas, no go her rice na Christmas. So onwe ndị bụ na this is their year too to shine n'ụdị ya. So agara ebe ọbụla nna anachieta azụ, mgbe nna chetara azụ, anyị abidokwa mmepe phone line proper, ngebekwa ụlọ ntị. Ịghọtago, because this year tested us. Hey, this year testila anyị. Mana ka anyị hapụgodi mgbe m pụtara anyị kọọ that testing. Mgbe m pụtakwala anyị akọ dị akọ, because onwere onye napụrụ, onwere onye escape with this testing. Everybody went through test this year. So mana agbana speed na anachieta azụ. Afamba Ntichinazi nọ na Volt 104.3 FM. Cheta na nọ live on YouTube, Volt ODENIGBO. Subscribe or engage, like, share the link to your friends so that they can join. Na Ndewo.
Yes, so billionaire onye G cash. Hey, spending the money like OG cash. Meanwhile, up we go need contribution. Ko na-etisa, ko na-etigwo. All right, so anachetego maazụ na Volt 104.3 FM afamba nti Chinazo. And n'ụbọchị nketa anyị na-ekwu maka ndị contribution. The year abịawago to an end. Ọnwa na-abịa na njedebe. Ndị ga-ebe akwa premium tears dịka aja dị naanị. Ndị ga-afụkwa n'ego fa dịkwa ka aja dị naanị. Ndị ga-eji ma ego ma food items wee na dịkwa ka ndị aja dị naanị. So tata anyị bịara ịkọ generally about contribution. Ọ ya mere nji etielu na ego a billionaire onye ji cash. Enwe ndị bụ na face save obi ha niile dị na this contribution. In case ọ bụkwa na onye contribution gị si gị na 20th ma 15th kun ga-ewere ego ọkwa in 3 days time. Jisi ike kpọwakwa ya kịta. Sizia ya na ịma nchenwu 3 days. Ịfụ ya gadokwu ya. Maka ndị ka ya aba n'akụkọ dị ka aja dị naanị. Hello? Hello? Alright, jisike kikpọghachi maazụ 07060485853 ma ịkpọ na 0915-570-8347. Anyị na-ekwu maka ndị contribution. Ọ bụ na ilitego your contribution, ime ka anyị malụ. Ọ bụ na ijikwanụ cash na food items wee na, ime ka anyị malụ. Encourage anyị nwa bụ esokwa m eme contribution, but due to a lot of things nnugo maka anya bụ contribution melu nji wee sị okay ka m kwuo maka ya, and mụ na onwe m na-adị eme ya bụ out of ụjọ. Hello? Ndewo, ka afa gị na ebe isi akpọ m? Okay, no Amanda. Alright, Amanda. Onu adịcham ka onu obere nwa. Onu adịcham ka onu obere nwa. But nsogbu adịrọ. Anyị na-ekwu maka contribution n'ụbọchị nke taa. Ọ bụ na n'irigo contribution, ọ bụ na akụkọ banye na contribution, ọ bụ na isoro wee mee, ịgwa nwaanyị jiri eme contribution, ọ bụ na ime na ọ na-adaba alụ gị na ọ bụrụ mmadụ niile ka ọ na-adaba, ma onwe ndị ọ na-adaba, na ị na-encourage anyị to try it next year. Encourage anyị, ọ bụkwa na onwe ihe ọzọ ịchọ ịgwa maka the contribution, ịgwa anyị, because ihe nji na-ekwu ihe ahụ maka ndị agha eji contribution ha wee na, ndị agha eji contribution ha wee gbaa ọsọ, ndị bụ na-apụta na mma ga-abata n'ebe na onye ọ na-emekwa isusu na aka ya na-abịa na shop ya na afọ ọzọkwa ya, mee ka anyị malụ. Ọ bụ niile encourage anyị to continue, imekwa ka anyị malụ. 07060485853. Hello? Good evening. Ke ime? Yes, so ndị oyi ka afa gị na ebe isi akpọ? Yes, so yes. Oh, gogbe nnọọ. Onye mpakwado onye ọ na-etunye akawo n'aka ya jisikwa ike gbawakwa kịta because akụkọ ihe ndị a na-emezikwa nke ikpeazụ a too much. Imenugo akawo before? Abago mana a friend of mine abago which mụnwa na onwe m mụnwa achọrọdụ m ihe mbụ mmadụ sef, because a friend of mine Bamadi Akawo. So one day, or when I do not see onye na-atụ ya akawo n'aka. Is he not human being like you? Why not? If you can save ego. Person na ya ma mmewu say why? Mana mụ nwa na onwe m ihe tu se me bụ either na nje etinye ego na bank or na nje save ya when ndị amarọ
isevu ego ha dosie ha na-afụ ya ha ga na-eri ya mana ọ bụrụ maka mụwa so ruo ndị ọ na-esevu ego ihe o sevu taa n'aka dị akagbuo bụ ebe 200 and something thousand o ruzie na Disemba mgbe a ga-anata ego ọ na-akpọzi the person ọ da-eweta ya ihe ọzọ bụzi na fon ya bụ switch off ịghọtago so since ahụ ụmụ ihe gbasara na a na-atụ akawo a ọdechu m ụra ọda akwụkwọ m abụọ unrest ka ọ bụ nọọ na mitin na anọkọtara ọnụ na mitin na-atụ asịrị nọọ na mitin mana ọ bụrụ nnọọ na mmadụ nọ na shop ọga na ndị akawo na-abịa anarị ego na shop na-anarị na ọ na ya abịa na-aba anarụ gị akawo kama adịrọ n'ebe ahụ atịtị na-azụ okwu ga-amaka biko dụwakwa ha ndụmọdụ na ndụmọdụ onye wee ntị ọnụrụ ya jisi achapụ ọsọ I'm telling you. Esikwa eziokwu na ndị dị chip na mana agwụ ka dịkwa ndị eweghịkwa ịghọtago owe ndị ka na-achọ n'agbanyeghị ndị manụ ka dị mana owe ndị ka na-achọsi ego ha ji erikwa nne ike udo dịrị gị o jisi ike n'ọrụ ịbụ ezigbo mmadụ Daalụ sọ daalụ. Alright, ịma na o nwere inu ndị be anyị na-atụ si that n'ebe a na-adụ nwatakịrị nwelu nne na nna ọdụ ka onye nke na-enwerọ na-amụta ugogbe mụta n'aka onye nke megịnị onye nke nwere experience ọ sị na nna se dị na ya mgbagharị then compared to bịazie wee tụkọpụzie ya na enyi ya nwaanyị o mere ya life and direct so ghọtago ji ya so ọ na-asị ndị na-atụkwa unu na-atụ ndị nke tụgoro atụ bidokwa na nkịta kpọwakwa onye unu ya mee contribution ha economy kịta ọ bụkwa na ịtrọstụrụ onye a last year yeah, this year economy tested our loyalty this year ba economy nwale tule our loyalty. This year, the rate of people who lay their friends, they're very high. This year, the rate of kidnap, they're very high. This year, the rate of poisoning, they're very high. Ụfọdụ bụ ndị eziri ezi ka egbuo, ụfọdụ bụ ndị gburu on their own accord. So, ihe economy mere like this year, the 2 months. So, ọ bụrụ trust onye a na-anaghị ego every day. Some na-eme daily, ụfọdụ na-eme weekly, ụfọdụ na-eme monthly. Ọ bụrụ na ị na-ala ego na a na-alị gị ego kịta bụ a good time ịkpọwakwa onye ahụ kịta ọ bụrụ na onye asị gị 15 enyere ya space ama m ihe m ji ekwu because afụgokwa m first hand onye ihe a mere ịwa ihe a na-traumatize mmadụ. Some people na-aga hospital because ịmago that especially ndị business a nwee shop ịmago na ego asolu gị n'anụ ụlọ ọma nnatazi so ihe ị na-eme bụ every evening onye akawo bịa ike ego into 3 chinye ya 2 welu 1 mee gịnị wee restock ọ bụ na ime ike ọ depend profit ị na-eme ike every day ime ike profit ike into 3 welu ibu mee 2 portions mee contribution weluzie 1 portion dowe for restocking or any other daily running. Ọ dịkwa egwu. Imagine na ịtachala onwe gị afọ a lot of us na-edeny onwe anyị something just to know isi wee tụ akawo at the end of the year mmadụ abịa kọwara gị akụkọ. So ajụjụ m taa bụ akọgolu gị akụkọ ka akụkọ dị gị ka ọ kara abịa. Ụfọdụ n'ime unu na-emewegokwe call mana ọ dị ka onye adị epik so maka ndị bụ na ha chi ime obule this year 30 December with akawo. Ụfọdụ bụ ndị na-eme akawo a na-asị na ha ga-eji a wee jee ICC jee trade fair jee ntam jee imo this year mana onye akawo emego anyị alụ ọkwa this is an opportunity pour your heart chefụta obi gị ka o shi wee na-ewute gị kpọọ m na 0706 048 5853 wakpọọ na 0915 570 8347. Abịa na YouTube m enwere m a lot of people. Rome good morning. Oh, all depends on ABC. When I chat him, that's why. No, onye jekwe Cecilia sim hello Auntie Chinazo, good evening. Good evening. Name Umid Beck. Onye nke abụrụ onye afia diz
Sem hi, Onyejekwa Cecilia, you are cute this evening. Dalo so Cecilia. Baby Oko, Sem Chi, how fun? How you day? I miss you for 4 days. I know come online, but I've been listening to your radio. You day okay? Dalo son name. Hello. Biko ịchọ ịkpọ mgbatịnata redio gị, ọ dị very important ka anyị nwee ike kpaa nkata nna biko ọ dị very very important ịchọ ịkpọ mgbatịnata redio gị, ọ dị very very important ịchọ ịkpọ mgbatịnata redio ka m nwee ike nụ ihe ị na-ekwu, ka ndị ọzọ nụkwa ihe mụ na gị na-ekwu. Daalụ sọ bebi ọkụ. Onyejekwa Cecilia sị my darling dance ọ fụ m mgbe m na-agba egwu. My dear, I gbapụ no pressure even though na m ama ha agba egwu. Hello. Good evening. Ka ime? Ndị oyi ka afa gị na-ebe isi akpọ m? Patrick from Gariki. Ihe a izi na-akpọ m? Wow. That's a good step in the right direction. Ịkpa anyị taa. Daalụ sọ. Daalụ. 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 Hey, yeah. Hey. I did a peak kwa mba ya dị peak. Ke kwa ka ị ga-eshi makwa no ọnụ onu gị malụ n'ọnụ gị. And this is then not in Imenube again. No. Hey. So 1998, okay, so check anytime, 6,000 something then. Hey. Your family. Like you said, Hey. Dalo. Oh, dalo so. Dalo. Alright, ka m na-achọ iwelitekwa topic ofu obi na-asị m na m welite ya n'oge, ofu obi na-asị na m eweliteghị ya n'oge because honestly ihe m alaikere bụ mmadụ iri ipụ ebe oso ọkwefu datị nọ ya mmadụ na-agba mbọ onye ọzọ abịa rie mbọ onye ọzọ ri. It's more like eating my glory or sharing. You can share, man mega allow.
Mani biaze wekọrọ ihe niile. All selfishness and greed. When una see Holy Spirit direct kenem kede topic inge use ta. Chitendi akawo. Nsi na kwa season ha bi ya o. Season to loot. I'll be looted. Because one thing I have when I have is the no one case ego sweme zuoshi or something, so I get one something to talk about. But meanwhile, kind of when think I draw more when think them be trustworthy. Hello, Ndi Makekwan. Oh, radio senator, no. Dalo. The radio senator na advice. When akawo nke give for a lot of us adoro that discipline. Mo na eri ego ka ọ na-echi adoro. I adoro that discipline. In fact, mbịasị ka mbe service obi na-agbapụ. Ọ na-agbapụ m obi. Ime service na-agbapụ mụ nwa bụ Aunty Chinasa. I'm na-agwa gị because all mmadụ ka mbụ adịm. Abụ m a human being. I'm agwa gị ka m si feel about this thing. Adịm eme savings maka na. Why save when you can live today? You gotta go like, hey, imagine I need ego now. Sam. They broke for a long time. Meanwhile, ego no somewhere. Me. Hey, I want them. I want them to feel pity for myself. Hello. Good evening, okay, Kime. Voice gonna break. I had a nuchi in had the more. I can quite cool. Oh, Papa man, no. My mother had just to root together. I cannot take a one and the go on at 29 of that month. Okay, Cherambia. 20 Cherekambia. It's on at 29th March. It's on at 29th April. Well. Before we do at 29, that's the end of December of this December. Before you go. Oh yeah, you name me with that man. Yeah, but again, that's going to be much. Oh, let me go more. Actually, we go now. December, like I do with I fought more good. Yeah, now what for you? I got a job to do. I did have a diamond and a moment on our road. I get there and make a little road today. I have for my body. There I got you to look at me. That is the end of the month. You will. I jump up on a mother. You were that. So, I got a year back, guy. Oh, what did they know? Every day. Oh, I did every day. 1,000 naira got the year in a car. You were that. So,
Dalo. Dalo. All right, 0706 048 5853. Hello. Mm-hmm. Can't fucking have you mom. Good evening. Chezonu. No, can you say mom? No, Ganiru. Nna anụ iyi na-ekwu. Obodo adịrọ mma. Daalụ sọ. Ọ sị na ọma nkwacha aka tiela ọkụkọ akị na ọma mmenwu ya. But it's true. Imekwanala ihe obi gị anabatara zeeli ya. If anything na-eme gị nwee second doubt, nwechie ike ọ bụkwa nke ọ ga-abụ ọ nwe onye mma everyday ọ lalụkwa n'alụ ụlọ ọ na-alụ ụlọ ebe mmadụ nwụ ọ lalụkwa n'alụ ụlọ ọ na-alụ ụlọ ebe mmadụ nwụ ndị ya niile ka dịcha ndụ nsị a ka ewu problem ya ụjọ ọnwụ a na-atụ gị steady. Are you in the scared of losing somebody? Because kwam ihe mmadụ ga na-eji na mgbe niile ọ lọgidekwa na lụọ ebe katị pet ha nwere. You can imagine. So mana onwe nke bụ na your spirit all just once in a while ọ bụrụ ihe egwuregwu once in a while spirit gị dị strong soro obi gị enyi gị nwaanyị je eme eke ya bụrụ na ije n'ihe eme eke ya ma enyi gị nwoke je ihe o mee eke ya gị soro obi gị. Hello. Good evening. Ka ime? Ihe izi na-akpọ m. Okay, afa gị dị very strange. So, anya ka njọ ka njọ na ihe izizi na-akpọ m. Hello. Good evening. Ka ime? Nnaemeka Samuel, ka ebe isi akpọ m? Nnaemeka nnọọ. Ndị mma. Daalụ. Mba, anyị na-ajụ na ndị a ka wee mego gị alụ. Ka o ya eli okwu ya.
Mm. Mm. Na radio. Okay. Okay, so what the remesịa ka m kpọọ gị. Alright, daalụ. 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello, ke ka ime? Nwayọ. Nwayọ. Daalụ. Daalụ. Mm. Anwanwụ nnọọ. Ana m ekele ndị Igbo na-ege ntị na Voice FM, DJ Olimgbo, Tantalizing, na ndị ọzọ niile wu ndị na-egekwe ntị na-asị ka ife ọma gwara onye ọbụla ọchị. Ada dị ọra mma, ihe a ifo keta sị na ugbo ole ka ihe ga-eme mmadụ ọmụrụ ihe. Mụnwa na onwe m na-ejikwa n'ihe mere onye ọzọ wee mụrụ ihe. Mana nke m mere m last 2 years mana ọ bụrụkwa akawo ọ ihe itinye na iron save ahụ. Okay. Ana m etinye the na iron save. So and mgbe anyị enwere ụmụaka so mgbe biri. So eruwezi na December, just like this period, May to travel nọrọ 1 week and that should be 23-24 campus in thinking that na ihe ahụ ndofere load ahụ ọ dị ka ọ dịkwa. Eruzie in the morning 25th. He says, let me open it. Come quick if you can where everybody okay. And teaching us them from the save in here for name save member. I'm a mother also Ghana that save maybe will share everything in the limit. Ndị gị na ha bi n'ụlọ ka ụmụ nwanne gị. Happen only 4,000 naira in that save. Chai. Ebere m ezigbo akwa maka nke mbụ o mere my plan niile last 2 years pụrụ ihe awụrụ n'ala. Ekele dachi eme mkpewe ekpere banyere ya. The only thing Chukwu gwara m bụ that I should leave the thing. Ọ bụrụ na m chọwa ka m mara onye mere ya n'onwe ike ọ bụrụ onye nwa ama m. Ebelieve. Mfụ onye ya mere na ọ ga-eme na m ga-enye the best for the rest of my life. Okay. I live the thing, I'm happier. So the thing meziri m na-echezu obi abụọ because one of ndị na-anọ with people ịbịa na be m people na be m due to the kind of person mbụ. So mana nke kita I started using all these online this
they say Momo and other of them. I think Evan Kataram save that Momo or Pano. I will open an account that I will not have the ATM because if you open an account, if you don't have the ATM, there is no way you have access to transfer on that account. We view only when the time bank and the one who the kind of person name when Rega Bank. Ghana bank or Ghana bank or would the mana India Kao, Imegon money, so many of them, some of them they were good, like we can everyone roll last year, it kills the money, rice, oil, so many things, tomatoes, tea, and so many things. Which everybody made here, that side is last year was happy. Which I'm next week now is their own time to give everybody their own. So some are good. Mana go by Nakajo Mado. Oga Fizigaro, go I make with the thing again. Dano, go for the Samara and Yama. Ndi Olimbo Bikokwa, I want to hear your voice. It's a deal of lost time. Namuku, Tatarizing, Onyenjaba, Dinkem, Ezimu, Iade. Go for the Samara and Yama. Dalo. Ise, Dalo so. Alright, I ga-eje kpachara obere egwu nna chieta azụ ka m bidokwa ebe anyị kwụsị. Cheta na ọ bụ na ị chọọ irichi m, na ị chọọ ịcontribute, na ị chọọ isonye n'ihe m na-eme n'ụbọchị nke taa, kpọọ na 0706 048 5853. Cheta na ihe niile anyị na-ebe ebe ahụ banyere mụ banyere gị. Igwe a bụ that special person m bụ n'obi wee wepụta ya bụ program ka anyị nwee ike mụta ihe na ya. Ọ dị very very important. Meanwhile, for ndị ọmalịcha nwa, ọmalịcha ụmụaka, sweet babies. Egwu a bụ for you put dedicate here to you. Ndewo. Aga na ebe ọ bụla nna anacheta azụ.
Anachetago mazuna Volt 104.3 FM. Yes, so udebe mu so ọmalịcha nwa. Ka ife ọzọ a na-achọ na ọ bụ na ọ bụrụ nwaanyị mara mma. Mana ọgụgụ isi, mana alụ, mana omume. Iwekwana ele ihe ndị a niile. Forget matter for Matthias. Hapụ okwu for ndị na-ekwu okwu. Ijebego. Safọ Mbanti Chinazọ na-achetago mazụ na Volt 104.3 FM. Tupu m gaa n'iru, m ga-anachie na YouTube. Ịma na m na-agụ messages sign. Tupu m pick we call. So biko na-ewe n'iwe. Ka m bidokwa ebe m kwụsị. Alright, so onye jekwe sị m happiness is free. Chukwuma Brain Charles. Same good evening, Auntie Chinazo. Tell us all about the enjoyment in this seasonal period, which is good. Let us be careful and vigilant because of others. God bless your hands in Jesus' name. Amen. Okay, don't worry. By next week, I got Bamakanka. Beninta Chiamaka Sem. Good evening, Auntie Chinazo. This is my first time joining the ODENIGBO. I really love this program. Dalo, I'm not joining us live on YouTube, but joining us all around my YouTube, my radio. So now, Sigi Dalo. Dalo so Dalo name. Alright, so my naturals na phone line. Open here be Zina come across my station. Afa station no more. Volt 104.3 FM. Afa mu abụrụ kwa na Ntị Chinazọ. Program anyị ka a na-akpọ ODENIGBO. Ebe anyị na-awụsụ obi. Calm all down. Wele asụsụ anyị wee dissect bụ okwu onwe ike baarụ. Tata a na-ekwu maka Ndi Contribution. Erigo gị kongiri ifa. Hello. Good evening, Nnem Kekime. Stella from Ugwajen, no. Wow. Welcome, oh. Welcome. Experience. You man a voice get it down. I'm hear my voice get it down. Na ga niru. All right.
Dalo so the voice get very down, but I was not just now manage ya. O mean na mma kọwa ihe niile ikwu na nchịkọ. Na nchịkọ ihe ọ na-achịkọwatala bụ that na ọ na-aka m ime donation before the end of the year, ya bụ before erute December, jiri nwayọọ je wete donation gị. Because na ọ na-abakarị n'akụkọ na ọ bụ na orukwe na end of the month, end of the year rather. Ife mmadụ onye ahụ agbaghị ọsọ, onye asị gị na ego adịrị ma na o yuzile ego ya nta n'imo. So na dị very important n'ime contribution. Make sure na ọ banyere the last month of the year. Hello. All right, and with more messages na YouTube. Pauline Godwin, good evening, Auntie Chinazo. How are you doing today at the mama? You are doing a good work in this your program, Dalo. Also, have a nice weekend. You too. Thank you. Hello. Kekime. Oh no. I forget beginning. Kels. Dalo. People should stop contributing daily contributors. There are several license apps that you can open and then save money in them. As I am now, I can save money, I can lock money in any of those apps now. They are authorized by CBN and being short by the NDIC. Save money till November next year. November 2022. So anytime I want, I go there, take my money. When I'm married, I go. You understand? So I'm putting that up. That's not much I'm going to come. Go on those days. Just put your money there. Not for how many months you save up. Because you have no choice of the money. You have to go pay for 5,000. You can lock it for the next 1 month, for the next 5 months, for the next 6 months, for the next 2 years. And these are banks. Not people fintech. Some are fintech, some are banks. You understand? So you have to pay the bank and say, man, anything about the issue, just set the target for it, open a pocket, then save your money, then what you talk for how many months you reach up, and how much interest, serious interest. Dalo. Una Nugonian licensed pocket banks is another means of saving money. Okay, I can do mad name, but how did you enjoy just now? But no, I like in Alpama de Bosi Rinia. They are not to aka or her gain. And we had like we can say a profit from costing the mother. Yeah, can you run a rite? I mean to be my men drip plus a ibri apota. Come on, my abba next year. I'm on my ebido next year. Keduru, I just need them like 2 more colors. Makana time I adoroze. Come marobu no wendi mal uru. If I na bala those people na Diego. Ne make I na di uru. I carry our home because our home denia from statistics the higher than uru. Funding na 18 ego heaven. Hello. All right, 0706 048 5853. 0706 048 5853. Hello. Good evening. Keki me. I forget I be sat one. I forget beginning. NG from one day. NG no. Oh. Hmm.
ego a na-enye gị ọya melụ ndị mmadụ tụcha ego nke ahụ iwetara adị ezuru gị iwelu nke ha nalie. Hello, good evening. Nna Emeka ka ime? Okay. Mm. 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 Okay. Daalụ. Daalụ. Okay, unu anụgo ni anụ. Ebe a ka anyị ga-abịa na njedebe ụbọchị nke taa. And before na achọrọ m iwelukwa some of my messages na YouTube. Welcome back, Auntie Chinazo. Your hairstyle is cool and fantastic, Dalo. This month will be good for you and yours. You are from Imo State, but where is your village? Okay. Cleansman, Sim, I have never believed in contribution that usually occurs amongst friends or colleagues. I have always believed that someone who have collected theirs might die or run away before the year runs. Even no negative thoughts, but it's better safe than sorry. Using traditional banks appears to be more safe for me. Nice job, Auntie China. So thank you so much, Cleansman. Dalu so much. And all your contributions, they actually valid to the program. Nyabo oku unuwete, 1 or 2 oku unuwete si, they're very valid. And today, actually unu that na kama mmadụ ga-enye gị obi mgbawa. Ọ bụrụ nne m ọsị gị na kama gịnị nwa kama mmadụ ga-ericha dachi ụzọ ọhakwa ka ọha. Kama ihe eje mee nọ ka ije lie ilizie nke ị ga-elizi isi gị anani ya ha ke ya. Ọ ya mere otu anụ na like m nsogbu, like m trouble, like m wahala with ndị ilo ka na-eri ego m basa ọ da ligide ofo m n'anya. Ọ bụrụ my mom sị gị na ọ ga-eme gị vam n'anya mbọsị o melu m vam n'anya ntetola mana ọ ka mma nke m melu onwe m karịa nke mmadụ mee maka onye ịma ga-eme gị ịwa ọ ndị anyị ma na-emecha anyị these things. Onye ịma ga-eme gị wee mee gị like this nwere ka ị mara mana gị bụ ị na-eme onwe gị nke a bụ ị na-atụ onwe gị mbụ ị na-afụ onwe gị ọnụ ị na-atụ onwe gị mbụ mana ịdịgo prepared ịghọtago. So ife ọbụla anyị na-eme make sure na ị na-etinye ego gị ebe dị legit, mee investigation, jụọ ajụjụ, obi gị anabatara ya emeni ya. Ọ dị very simple as that. So mmasị unu daalụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ unu ga-anọ n'ije afịa na Volt 104.3 FM because echi bụ Saturday. So m ga-abịakwa live na YouTube. M ebutekwa afịa maka afịa na-azụ na ICC right now. So enwere a lot of people need ịgbasa ozi ka ndị mmadụ mara ebe fanụ. And gị nwa na onwe gị na-ege m ntị ịmala asụ sụọ n'ikwe, ịma ha asụ sụọ naanị. Oriri amụ ebu na-eji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu, nọrọ na mmiri ka ofufe ncha baa gị n'anya. Ọ baa gị mụ anyị sị gị ntọọ gị maka na Auntie Chinazo na-ekwu ya. Auntie Chinazo na-ekwu ya. So na-asị unu daalụ ka ọ dị n'echi. All right, Dalono, thank you so much for joining me on YouTube. Dalono, God echi. Please subscribe to my YouTube channel. Subscribe. Thank you.